Ofe ogeri adịghị na mba, akwụna ebulu ọnụ. Hei! Ndị be anyị, bịakwanụ nụrụ nke na-afịa n'Enugu Steeti na ndị nne ewekwana na iwe wee sị na na-alawusi ụmụ fa. Hei! Na-achọlụ ka a kagbuo ashawo nkotonko na achọghịzị ndị ashawo n'Enugu Steeti, na ndị ashawo ewelugwu ụtụ amụ na ụtụ ọtụ wee tụwusichalụ fa ụmụazị ụmụ nwoke fa mụtalụ, na enwelọzikwa nke chọrọ ịba uru, na ọ na-abụ chi na-eji ha kwana si ụmụ fa ndị nwoke utu fa na-ekenyi ka fa gbajee na New Haven, ka fa gbajee na New Haven, ka fa jee lụọ ọshụ, ka fa jee kwa ịkwọkịrịkwọ, ka eje tielu fa mkpu ọtụ. Hei! Na na-achọzikwa ịlawusiri fa ụmụ fa ndị nwoke, na ụmụ fa ndị nwoke achọrọzikwa ịba uru. Ndị nne niile nọ na village anụnwa na community anụnwa wee pụta n'igwe wee na-akpọ ndị gọọmenti na fa biko dododo, na fa achọghọzi ndị nkwụgharị nke obe. Hei! Na ha achọghọzikwa ndị hookup, na ha achọghọzikwa ndị ashawo, na fa wepụrụ fanya n'Enugu Steeti, na fa emebisichaa na ụmụ fa niile, na fa alawusichakwa na ụmụ fa ndị nwoke ma ndị di fa, na ndị di fa abụzikwa onye lute ego ọ na-agba ka eje bọgherie ọshụ ka ọ laa. Hei! Ka eje tieri ya mkpu ọtụ, na enwezikwa nke na-anọ n'ụlọ nedo ụmụ ya anya, ma ọ nedo nwunye ya anya, ma ọ nedo ndị ezinụlọ ya anya, n'ọkwa chi na-eji ha kwana fa akpụrụ trouser fa n'aka na-agba na New Haven ka fa jee lụọ ọshụ, ka fa jee lụọ ọshụ. Hei! Na ọ bụrụkwa na gọọmenti hapụ ịnụ mkpu akwa fa, na ekene na-efezikwa nku aka, na gọọmenti gbatakwọlụ fa ọsọ enyemaka, na ọkachasị ebe ụmụ fa ụmụ okorobịa nọ, na nke nke ụmụ fa ndị ụmụ okorobịa na nke fa kachasị njọ. Hei! Na enwezikwa nke 1 naira na-adụ n'aka, n'ọkwa nke lụtakwa na 1 naira, ụfọdụ na-ezuriri ego nnefe ezuru wee jebe ka etielu fa mkpu ọshụ, wee jebe ịtụrụ ụmụ nwaanyị ụtụ amụ na New Haven. Nwa amakwa m ebe bụ New Haven, na ọ bụrụzikwa na ịma ebe nwanụ bụ New Haven, ọ New Haven nke eluigwe ka a nọkwa atụ ụtụ amụ nwa? Hei! Ka ọ New Haven nke ọkụ mmụọ? Kedu ife a na-achọkwa n'ime ọtụ na n'ime amụ na New Haven? Bikonu, New Haven ọ heaven nke eluigwe ka ọ heaven nke enu ana? N'ọkwa ya ka ndị nne gbapụtalụ wee na-akpọ ndị gọọmenti fa gbatalụ fa ọsọ, fa gbatalụ fa ọsọ enyemaka o, na ụmụ fa ndị nwoke na fa emebisichakwana, na-ewelugokwa mkpu ọtụ wee na-etifusi fa ụbụrụ iti fa, na enwezikwa nke nwere ife ọ na-aghọta n'ọkwọ nke a na-agwazi okwu. Ọ na-achọsọ nwaanyị ya etiri ya mkpu ọchụ, nwaanyị ọ ya edebe n'ala ka ọ gbaa ya iche na mmadụ bụ egwu, ka ọ bọghee ya side ya, gbaa ya aka ma ụdọ ọcha, ka ọ gbaa ya na-ekwu ikpere nna ana, ka ọ gbaa ya bend and select, ka ọ gbaa ya fụnwuoru m ọkụ. Hei! Ka ọ gbaa ya adoration na New Haven. Na o nwezikwa nke na-aghọta ife nne na nna ya na-ekwu, na sị gbatakwọlụ fa ọsọ enyemaka, na ekene na-aghọzikwa nku aka, na sị chụfusialụ fa ndị ashawo nkotonko n'Enugu Steeti nwa na New Haven nwa, na fa achọrọzi fa ụmụ nwaanyị na-akwụgharị, na fa jee chọọ aka ọrụ na be nne na nna fa, na fa hapụrụ fa ụmụ fa, na fa alawusikwa na ụmụ fa ndị nwoke. Hei! Ọkwa ya ka ndị be anyị tụrụ n'inu wee sio na ofu ogeri adịkwaghị na mba. Ọkwa ya bụ na akwụna ya ebu ọnụ, akwụna eje chọọ n'aka ọrụ, ọ ya alụ onwe ya ka ọ ya ghuo onwe ya aka n'ike. Hei! Ka ọ ya ejekwuruzi nwaanyị ibi ya ụnụ makwa na fa na-ahụzi cucumber na amụlọba. M wee sịkwa ka m wetara unu ebe a n'ọkwọ nke na-afịa n'Enugu Steeti. Ọdụ unu ka ndị nna anụnwa na ife afa na-eme na ọ dị mma ka onye ruo ya jide nwa ya, dọọ ya aka na ntị, gwakwa ya na enwere oyi obiri n'aja ọcha. Hei! Ọya na-atawukwa atawu, na ọ na-atakwa ọtado n'odudu amụ, na ọ hakwa eme ebere n'ọkwa ọtado ọmịa fii mịkpọtịa ya ife niile dị n'ahụ. Ọ bụ ọdịrị n'ịlụ ọtụ ka nsogbu dị n'ọkwa ibute ọya obiri n'aja ọcha. Hei! Onye rukwa ọmakwa nke ya ụdọ, dodokwa ya aka na ntị, na-agwakwa ya na ife na-atọ ụtọ na-egbu egbu, na ife nlacha na-egbukwa egbu, na ife na-atọ ụtọ na-atọfekwa oke, ọkwọ ọtọgidozie orelelele, ọkwa ya bụ na ọtọnye diabetes n'ahụ. Hei! Kedu ife ị chelụ gbasara ya? Ị support ka ndị nne gagharịa, ka ị chọrọ ịgwafa na fa jee dodo ụmụ fa, dodo ndị di fa, dụọ afọ ọdụ ka ọhụ ndị akwụna afụzi ụfa ka fa pụta, onye ọbụla eje chọọ ife fa ya arụ ofe afụfa ka fa pụta nyefe ego, esifafa eje na tiri fa mkpu ọchụ. Otu bidigokwanụ n'Enugu Steeti. Ọ bụrụkwa sọ ndị ashawo ka fa na-ebekwala akwa, na fa na-asịkwa na ụmụ fa niile na-aṅụzi mkpụrụ mmiri, n'ọkwa onye ṅụcha amanno ka o wee jee lụọ ọchụ, ka ọ na-abụ na mkpụrụ mmiri na-emezi fa atịfafa weta aka fa eweta ọkpa. Fa na-ekwukwa ka a chụpụrụ fa ndị na-ele mkpụrụ mmiri. Na mkpụrụ mmiri na-emebisi ụmụ fa, na ọ na-emezikwa ndị youth na enwerọzikwa onye chọrọ ịba uru. Fa nọkwa ebe a na-agụ na fa agaghị ekwe na ndị akwụ na-akpatuo n'afọ iwe o, na fa agaghị ekwe ndị mkpụrụ mmiri akpatuo n'afọ iwe o, na fa agaghị ekwe gọọmenti gbatalụ fa ọsọ enyemaka o, na fa ya ekwekwa ndị akwụna kokoro ngwongwo fa na-aja echọkwa ọrụ o, na fa ya ekwekwe. Ọ ka họdụ mma na ndị nne nwaanyị a jebe na New Haven nwa fa ruo ebe a, fa ewere ịtarị na akpụrekwe wee chụfuo ndị akwụna nwa. Fa chebakwa ndị gọọmenti amakwa mgbe fa ya abịa. So ụmụnne nwaanyị Enugwu Akwụna ewe iwe. Ha sị na ndị ashawo niile nọ na New Haven ala, na ha na-alahụ ụmụ ha nwoke n'iyi, na ha niile na-ala. So ha na-ewe iwe, ha na-eme protest sị ashawo must go, New Haven must end. Ha na-ewe iwe, ụmụnne nwaanyị na-ewe iwe, ma ndị na-agafete, ma ndị anaghị agafete, ha niile pụtagara. Ha na-ewe iwe, ha sị ashawo must go, Enugwu Akwụ must be better. Ha karịgara ma ndị nọ n'azụ, ha na-ewe iwe, ma ndị nọ n'ime ekesefụ. No be small thing o.